Igbo ndị ọma, ndewonu, mgbede ọma. Taa ka anyị chọrọ ibido ịmụgharị ihe ụfọdụ, ọkachasị akwụkwọ ndị NECO họpụtara ụmụ akwụkwọ ndị na-aga ile Junior NECO nke a na-akpọ BESE. Eji m n'aka ụfọdụ akwụkwọ ahọpụtara maka ọgụgụ. Ama m na ụmụ akwụkwọ ụfọdụ agụchala akwụkwọ ha kpụọ n'isi mee gịnị, chere mkpọrọ. Ọkwa ị hụrụ akwụkwọ ise ndị a? Nke a tụgharị uche, nke a wapụ, nke a bụrụ nwaanyị bụ ihe, nke a bụ gịnị, ejije nke ndị bekee na-akpọ drama, nke a bụrụ ndụdọ nne ntị, nke a bụkwa gịnị, drama, nke a bụrụ eze oche abalị, nke a bụ nke ndị bekee na-akpọ prose, nke anyị na-akpọ iduazị, nke a ya nwekwa bụrụ gịnị, enyi mere enyi ya, nke a bụkwa gịnị, iduazị nke ndị bekee na-akpọ prose. Achọrọ m ka m mụgharịtụrụ ụmụ akwụkwọ ụfọdụ ihe a maka ule BESE Igbo L1 a ga-ebido na Tuesday, n'ehihie Tuesday na-abịa abịa, nke bụ 14th May. Ka anyị bido na enyi mere enyi ya. Enyi mere enyi ya bụ akwụkwọ si n'aka Gloria Imo Omenchego. Akụkọ a na-akọwara anyị maka otu enyi mmadụ siri gbaso ya, ụso ya arụrụ ahụ. Ndị anyị ga-ahụ n'ime akwụkwọ a bụ Maazị Amaechi. Anyị ga-ahụkwa Ichie Uwezuoke. Maazị Amaechi a, ezinụlọ abụọ a bụ ezinụlọ pụtara ìhè n'akwụkwọ. Ezinụlọ Maazị Amaechi na Ichie Uwezuoke. Amaechi na Ichie Uwezuoke bụ enyi. Na mbido akwụkwọ a, anyị hụrụ na Amaechi ejighị ahụ, emechaa nchọpụta sị na a ga-awa ya afọ. Nwunye ya bụ uru nwa a na-agbagharị ka ọ chọta ego, na-ahụ ego ya gbara chọrọ enyi nwoke bi ya gawa, bụ ogene Ichie Uwezuoke. Ichie Uwezuoke sị na ọ ga-edina nwaanyị a tupu ha enye ya ego a. Nwaanyị amaghị ihe ọ ga-eme, maka dọkịta kwesịrị ịwa di ya afọ ga-apụ n'ụtụtụ gawa njem mmụta. Ụlọ ọgwụ ebe ha nọ asị ha ga-agbagharị. Nwaanyị agbara jekwuru Ichie Uwezuoke, ya gwuo ihe ahụ, si ya n'ụtụtụ echi ahụ dọkịta ahụ kwesịrị ịpụ, na ọ bịawa na ọ kpọrọ nwanne ya nwaanyị bụ Ọlụchukwu bi n'ụlọ ha ka ya na ya soro bịa. Mgbe ahụ nwaanyị a amụgo ụmụ nwaanyị atọ, nke bụ Adaọra na ụmụnne ya. Nwaanyị a abịawa, ya kpọrọ nwanne ya nwaanyị ahụ bịa, ya enye ya ego. Anyị hụrụ ihe mere n'ụzọ mgbe ọ na-aga, otu ndị ohi chọrọ iji bịa napụ ya ego, ya emecha gbaruo n'ụlọ ọgwụ. Onye ọgwụ akpọzi dọkịta ya bịa waa ya afọ, wachaa ya afọ, ya alọta, ya dị ya mma. Nwaanyị alọta n'ụlọ ya na-ebe akwa, di ya na-ajụ ya, ọ na-ekwu okwu. Mkpụrụ ụbọchị ole na ole gacha, ọ lọtara n'ụlọ ya, nye di ya ego, si ya na ya wee ego ndị enyi ya niile pụkọlatara nye ya mgbe ahụ ọ nọ n'ụlọ ọgwụ. Ya si di ya ka o werezie ya mee gịnị, bido ahịa. Di ya ewere ya bido ahịa, mana di ya amaghị ihe niile a mere. Nwaanyị a na-ebe ruo mgbe o mechara mụọ nwa nwaanyị mara ezigbo nwa nke a kpọrọ Nnedi. Ya nọrọ nga ahụ na-anụ otu esi si otu ndị ụlọ ọgwụ si na-aba mba maka ọgwụ a chọrọ iji gba patient, onye nọ n'ụlọ ọgwụ, onye ọrịa, na ọgwụ ahụ ga-egbu onye ọrịa ahụ bee, maka ọnọfego oge ekwesịrị iji ya were gbanye mmadụ n'ahụ. Ya nụcha ihe ndị ahụ, ka ndị ahụ pụwara, ya sizi Ọlụchukwu nwanne ya ngwa na ọ ga-akpọtara ya ụmụaka na ụmụ ụdị rọ ya rọrọ. Ya megide nwatakịrị ahụ gbara pụwa. Ka nwatakịrị ahụ gbara pụwa, ị ma na nwaanyị aga
n'ebe ahụ a na-ekpofu ahịhịa, ebe ahụ awụfuru ọgwụ ahụ, ya were ọgwụ ahụ gbanye onwe ya ọrụ. Otu a ka nwaanyị ahụ si were onye nwụrụ anwụ elie ya. Ihe ndị a niile nọ na-eme n'ime akwụkwọ abụọ gị enyi mere enyi. Ka nke a na-aga, amazi ihe a ga-eme, abụrụ nwaanyị ga lie, akpọrọ nwa lawa, ihe ebecha bidozie ụwa ya n'isi nwunye ya nọ zụwa ụmụ nwaanyị. Chetakwa na enyi di ya mere gịnị tụwara ya ime. Ya emecha mụọ nwa ahụ, ọ nwụọla, hapụrụ di ya ụmụaka ya. A na-aga, di ya megide hụ na ekwero na-abata n'etiti ụmụ ya na nwa nke ikpeazụ a mara mma nwunye ya nwụrụ, maka ọ hụrụ nwa ya anya dịka otu o si hụ nwaanyị ya n'anya. Di ya eme ngwa ngwa mee gịnị, kpọpụsịa ụmụaka, kpọrọ ụmụ agbọghọbịa ndị isi mbụ ahụ na Oluchukwu nwanne nwunye ya kpọọla Amerịka, ka nwanne nwunye ya nọ na Amerịka nyere ya aka zụọ ụmụaka. Ya na Nnedị na nwa abịa nọrọzie n'ala Naịjirịa. Emegide maka na ọ naanị Oluchukwu ka nwaanyị a gwara ihe mere. Maka na ọ bụ naanị Oluchukwu ka nwaanyị a gwara ihe mere. Ya edekwanụ ya na dayarị ya. Mana mgbe ahụ ọ na-aga ala bekee, dayarị ahụ adaba n'okpuru akwa, hapụji isi ya gaa. Nnedị mma bụ onye na-agagharị ka ọ hụ akwụkwọ o ji ede ihe, bịa hụzie dayarị, were ya ga gosi nna ya, si ya nwere ike iji akwụkwọ a dee akụkọ. Nna ya si ya mba, na ọ naanị onye nwe akwụkwọ nwere ike imepe ya gụọ ihe nọ na ya. Nna ya nara ya akwụkwọ a, nye ya akwụkwọ ọzọ, mechaa mepe akwụkwọ ahụ, bịa hụzie ebe edere otu nwunye ya si tụta ime. Ya akpọọ nwanne nwunye ya nọ n'ala bekee, si ya na ya gwa Oluchukwu na ya na-abịa n'ala bekee ụtụtụ echi ya. Ya gbara gawazie ebe ahụ. Ka ọ gbara garuo ebe ahụ, ya na Oluchukwu egwucha. Ya agwacha Oluchukwu ihe niile ọ gwara, Oluchukwu agwacha ya ihe niile, ya alọta. Mgbe ahụ Nnedị agụchala akwụkwọ na-arụ na ụlọ ọrụ nna ya. Mana nwa abịa na-agagharịzi, o nweghị ihe o ji onwe ya eme, ọ chọghị ịbara onwe ya uru. Ka nna ya lọtara, nna ya gbara gawa n'ụlọ Ichie Uwezoke. Ịma na Ichie Uwezoke bụ onye arụrụ ala. Ka nwoke a na-amanye ụkwụ, ya na-ekele, ya gbagbuo ya. Otu a ka Mechi si, ka ọ gbagburu ya, ya buruzi ya bịa tọgbọ n'ụzọ. Ụmụ okorobịa te buruzi ya bịa mee gịnị, tọgbọ n'ụzọ. Ebe ahụ ka ọ nọzi eche na moto kụgburu ya. Ụmụ ya alọta bịa na-eche ozu ya, mana mgbe a lọtara, Oluchukwu alọta maka na ụmụ ule ọ na-ele. Ka ha lichara ozu ya, Ichie Uwezoke bịakwa nọrọ ka ezigbo enyi, wee mezie ụmụaka na-egbu onwe ha maka gịnị, akụnụba nna ha. Nnedị na-agwa ha anaghị ebe. Otu a ka ha megidere, ha akwa Nnedị aka otu ụbọchị, ya wee isi kụọ n'okwute, ya ekpuo isi. Ihe ha mere bụ gịnị, ha aga haziere ya otu nwa nwoke, maka na o nwekwara nwa nwoke ọzọ Ichie Uwezoke bịara kpọbata n'ime ụlọ ọrụ Amaechi, nke na-enyere ya aka ịhụ na na-eripịara ụlọ ọrụ ahụ bụrụzie nke ya. Nwoke ahụ bụkwa Ikenna ahụ, ihe ya na-amasịkwa n'ọnwa dị. Ha agazie ebe dị anya ga-akpọta onye ọzọ, onye ahụ asịzie na ya bụ Ikenna. Ya sị ya na olu ga-abụghị olu Ikenna, ya sị ya nwere ụkwara. Otu a ka esi kpọrọ Ikenna Obi Ọzọwa ahụ, nwa okorobịa ahụ, ya kpọrọzie Nnedị gawa n'obodo tere anya na ọ wụ di ya, rụgide ya arụrụ ala, mesoga ya mmeso ọjọọ, rue mgbe ndị enyi ya gwagidere ya okwu, ya gbawa ezigbo agwa, bịazie bụrụzie mgbe nwada ahụ bịa. Gịnị ka anyị na-ekwu? Ya bụrụzie na nwada emeela gịnị, adịla ime. Ya bịa mesowezie ya omume ọma, mesogide ya omume ọma ruo mgbe ọ ga. Mana chetakwa, ụmụnne ya kwere ya nkwa ịdị na-enye ya ego mbụ Obi Ụzọ.
na-akwụ ya ụgwọ kwa ọnwa. Ya bịazie ọnwa ahụ tupu ya bịazie hụwa Nnedi n'anya, chetakwa na o rechala ma moto Nnedi, ihe niile Nnedi ji bụrụ mmadụ o rechala ya. Tupu ụmụnne ya abịazie mata ihe na-eme, nwata nwoke abịakwa bịa sị ha tinyekwuru ya ego ma ọ ya gwa Nnedi. Ha tinyechasị mba ma ha ga-akwụsị ya site n'igbu ya. Ha gara ga gwa Ichie Uwezuoke. Ichie Uwezuoke sị na ọ ga-enyere ha aka, mana chetakwa na Ichie Uwezuoke na-achọ ime bụ gịnị? Ịnara ha ụlọ ọrụ nna. Ikenna nke a batara n'ụlọ ọrụ a na-eresi shares niile nọ nga ajụ ya, ya sị na ọ na-eji ya akwalite ya maka na ọ na-erekwa ya na-eresi Ichie Uwezuoke. Ha nwa ama naanị maka na share nke Nnedi bụ nke kachasị, maka Nnedi nwere gịnị share 20 shares, na ihe ndị ọzọ o kwesịrị ịnọ na ihu n'ihu ọ na-ere ụlọ ọrụ ahụ ere ya, mana maka na ọ naghị ya onwe otu esi ere ụlọ ọrụ ahụ. Ha na-achọzi otu ha ga-esi mee gịnị? Kpọkeje Nnedi mbụ Ichie Uwezuoke. Ka ụmụnne ya gwara ya ihe ahụ, ya kpọzie ndị ga-egbu ma Nnedi ma Obiọzọ. Ụbọchị ahụ nga ha ga-achọ ha abịa, ya hụ na ime bidoro mewe Nnedi. Obiọzọ akpọrọ Nnedi gawa ụlọ ọrụ. Ka ha ruru, Nnedi agbọ agadaga nwa nwoke, chetakwa na ọ ka kpụrụ isi. Asịzi Obiọzọ na ọ were ọsọ ga bute akpa Nnedi. Ka Obiọzọ ji ọsọ nọ, ọ mara na ndị ahụ bịara igbu ha na-eche ya, ka ọ pa akpa ahụ si n'ime ụlọ buru akpa na-apụta. Lekwa ha jekwute ya, kụwa ya ihe, na-ajụ n'ebe Nnedi nọ, n'ebe Nnedi nọ, n'ebe Nnedi nọ. O kwe ha agwa ha akụga ya ahụ, gbaa ya egbe n'afọ. Ya eburuzie egbe ahụ ma akpa ahụ ahụ na-agba agbaji ụlọ ọgwụ. Dịka ọ na-abịa, Nnedi ebe ahụ ekụnyere ya nwa ka ọ nọrọ otu dịka onye mụrụ nwa, nọzie ebe ahụ hụwa ihu nwa ya ahụ, na-eleziri anya na-ahụcha ndị nọọsụ. Ya bịa si onye nọọsụ, anọ m ahụ gị, lekwa efe ihe unu dị atọ, ana m ahụ ihu nwa m, lekwa otu nwa m dị, unu gwara anaghị aṅụ ka a nọzi na-eme ihe ahụ. Obiọzọ eburu ọbara bata ka a mara. Mgbe Nnedi hụrụ ya, ya asị m n'iwu onye ama, chetakwa na ya na ya ahụtụbeghị. Ya sị ya, Nnedi ọmụmụ di gị. Ya sị, yo di m, ahụwala m ụzọ, lekwa nwa m, biko ọ gịnị? Di ya sị, akpọrọ nwa agbawa ka ụkwụ gị na-agba, ka ụkwụ gị ha gbawa ọsọ gbafuo. Ndị a mere m ihe a, ọ gị nwa ka ha na-achọ, ha chọrọ igbu gị. Ya gbacha di ha, di ya gbacha ya, ya kpọrọ nwa ya tikapụ. Nnedi na-esizi n'otu ụlọ na-arụchabeghị na nke ọzọ, otu a nke o si nọ na-eyizi na-ezogharị ruo n'otu abalị ọ nọ n'ime ụlọ. Chetakwa n'ibe dịka ihe ndị a nọ na-eme na nke Obiọzọ, Oluchukwu esigo n'ala Amerịka. Ka Oluchukwu lọtara jụ ụmụnne ya lee ebe Nnedi nọ. Ha sị na ọlụgo dị n'ebe dị anya pụọ. Ya sị ha na Nnedi ya ama enweghị ike ịhapụ gịnị ụlọ ọrụ nwe gawa ịlụ di. Ha sị ya na ha amadị ebe ọ nọ. Nke ahụ bụkwa n'eziokwu, maka na ha amaghị ebe ọ lụrụ di gawa. Oluchukwu ejikirizi chọwa jụọ ha nụrụ amaala ihe gburu nnụnụ. Ha chọdị ma ha zọgawa na asị na nna anọ moto kwugburu ya. Oluchukwu chetakwa na mgbe ahụ Oluchukwu bụzi onye ọrụ polisi na-achọpụta ihe ndị zoro ezo. Oluchukwu gagharị chọwa ihe gburu Amaechi. Dịka Oluchukwu na-achọ ihe gburu Amaechi, dịka ọ na-achọkwa onye Nnedi, ka ọ nọ na-echọ ihe niile a, otu nwa okorobịa fọziri n'ime ndị ahụ mkpọrọ Amaechi ga-dosa n'okporo ụzọ agbara ọsọ ka ọ hụrụ ya n'ihe onyonyo telivishọn ma ebidokwala chọpụtawa ihe gburu Amaechi. Ya gbara bịa na nke ndị polisi, ya wụọ ụlọ Oluchukwu n'ebe ahụ. DPO ya bata na nke DPO kọcha Oluchukwu sisi tikpo ya n'ime nga ka Ichie Uwezuoke ghara ịbịa gbuo ya, atụpuo ya n'ime nga. Dịka Oluchukwu na-alaghachi kọmpini
o rutere n'ọfịs bịa nụ ebe Adaugo Adaọra ya na Ikedi ọ nọ na-ajụ Ikenna kedu ihe mere o ji resisi shares niile nọ na ụlọ ọrụ ya, sị ya na-achọ ịkwalite ụlọ ọrụ. Oluchukwu aghọta si ya lee onye Igbo tupu ka ọ gbaa ọsọ ndị uwe ojii ejide ekwa tukpuo ya n'ime nga ebe ahụ onye nọ. Nwoke nke ọzọ ahụ usoro buru ozu Amaechi pụọ n'etiti ụzọ. Oluchukwu ya na ndị na-eme nchọpụta na-agagharị na-achọ Nnedi sogharịwazie ndị ahụ Ichie Uwezuoke eziri ka ha gaga gbuo Nnedi n'ubi ụzọ. Ka ha na-esogharị ya ka ha jizi nwee ike n'abalị ahụ dịka Nnedi nụrụ nzọụkwụ mmadụ na-ebili ka ọ pụwa ya ruo ụmụ okorobịa abụọ ahụ Ichie Uwezuoke ziri ka ha gaga gbuo ya. Ha sị ya na ọ gbawa n'ime ọhịa ebe a ka ha ga-egbu ya kụrụ nwa ya na-aga. Ihe ọ nụziri ụda egbe abụọ n'aka nri na aka ekpe. Ụmụ nwoke ndị a wụrụzie ndị nwụrụ anwụ. Ya atụgharịa n'ebe ada ya Oluchi. Obi atọ gbuchi ada ya Oluchi abịa kpọrọzie nwa. Otu a ka ha niile soro gawa n'ụlọ Ichie Uwezuoke. Ruo nga ahụ n'ụtụtụ ahụ leka nwa dị nwanne ya nwaanyị ka ọ nọ n'elu na-apata Uwezuoke n'ime ụlọ Ichie Uwezuoke. Dada ha niile nọ na mgbagwoju anya. Dada ya sị ya nwa dị gịnị ka ị na-eme ebe a? Ya sị na otu ọbụla ya chọrọ isi bie ndụ ya ka ya ga-esi ebi ndụ. Dada ya sị ya ị na-ebi ndụ gị na nwoke gburu nne gị na nna gị. Ha niile akọja ya akọwaziere ha mekwa ka Ichie Uwezuoke mara na Nnedi bụ nwa ya. Ike gwụ ha Nnedi si na onwe ike ịbụ Ichie Uwezuoke ekwesịghị ịwụ nna mmadụ. Otu a ka ha sizi megide ihe niile ahụ na gwazie ya maka ihe ndị a niile ọ na-eme ka ọjụ na ọ na-aga ịtụ ya nga. Ichie Uwezuoke ewepụta mma egbe ka ọ gbaa Oluchukwu. Ọ maghị na o nwe ndị uwe ojii nọ n'azụ ndị uwe ojii anyị bụ ụzọ gbaa ya. Otu a ka nwoke ahụ si bụrụ onye uwe. Otu a ka Nnedi si na-achịkwa n'ụlọ ọrụ mmanya. Nwa nwoke ahụ Nnedi nwụrụ ya bazie ya Amaechi obere ọdụ Nnamdi. Otu a ka akụkọ mere na enyi ya siri dị. Ọzọ anyị na-aga ịkọzi ugbu a bụ ndụdọ nne nte azụ anụ ọka. Biko akụkọ a na ihe nchịkọta anyị ga na-achịkọta ga na-abịa na mperi na mperi. Otu a ka anyị ga-esi na-ekebi ya na-abata n'ihe onyonyo ga na-ahụ ya. Kaba ahụ ka isonyere anyị n'ọmụmụ asụsụ Igbo ọkachasị na mmụgharị ihe banyere Besaa na-aga ibido na Tuesday. Anyị ga-amụgharịcha akwụkwọ ọgụgụ niile. Anyị emetụkwa aka na last word na-eweliwe ụmụ akwụkwọ a na-akpọ last word maọbụ evergreen. Ebe ahụ nke ị ga-enwetacha ajụjụ ndị gara aga n'afọ gara aga nke ewebatachara ka ụmụ akwụkwọ wee na-amụgharị. Ndụdọ nne nte bụ nke si n'aka Okechukwu si ihe njirika ka anyị na-aga ileba anya. Nne nte bụ nwunye Azụanụka. Azụanụka bụkwanụ di nne nte. Di na nwunye abụọ a mgbe niile otu ihe maọbụ ihe ọzọ na-esere ha. Ma ọ tara na ofe anaghị esere ha, ụgbọala na-esere ha n'ime akwụkwọ. Otu a ka ha si na-adọ ndọrọndọrọ. Na mbido anyị hụrụ otu ụtara bọrọ ọba siri na-esere ya na di ya, onye richara ya na onye na-erifọrọ ibe ya. Emechaa aga na nzukọ. Azụanụka ahụ nga ndị mmadụ na-ese okwu ke ndị na-ese okwu ahụ ya tinye ọnụ na ya. Maazị Onyirụka bụ onye na-eme oke nsi ya na otu ọzọ nọ na-ese okwu maka mmanya na-atanye na mmanya epeka ya tinye ọnụ gbawazie Onyirụka onye nsi. Onyirụka sị ya na ya emenụọla gị nsi. Ya sị ya na ọ gbasaa ya. Ya sị ya na ya wụ onye ụka ọ ga-emeli ya nsi. Ka chi na-abọla Onyirụka wuchie n'ụlọ ya sị ya sị na ya na-aga na mgbago ugwu Awụsa
ka ya gaa nye nwa ya ọgwụ ga-eme nwa ya ka nwa ya ghara ịnwụ. Otu a ka o si gbanwee ọjị azụ anụ ụka wepụta, gbanwee ya na ọjị nke si nọ ya n'akpa. Azụ anụ ụka amaghị ya rute were ọjị tawa, ṅụọ mmanya ọna. Otu a ka o si wuruzie onye oke ọrịa na-achọzi ịnwụ anwụ, mana ọrụ obodo ekwere. Ha zie ozi ka nne nte na-eti, ndị mmadụ agbajuo. Ha zie ozi, a gara ga kpọọ ụka ya bịa meghasịa ihe o mere. Emechazie n'abalị ya, azụ anụ ụka sị na ọ na-aga ịzụ ụgbọala. Ya na nwunye ya akwajiga, o nwekwa ego o ji aka ịzụ ụgbọala. Nwunye ya sị ya na ụzọ ụgbọala na-emebicha ụgbọgịrị nọ n'ụlọ ndị mmadụ, ya emebichi ite nwaanyị n'ime usekwu, ya akwatu usekwu nwaanyị, ya eme nka. Ya sị ya ga-azụrịrị ya. Ya sị ya na ụgbọala na-egbu onye nwụrụ ya, onye nwe ya sị ya ga-azụ ya. Ya sị ya na ụgbọala na-eme nka. Otu a ka ha si dọga. Ha lụwazie ọgụ, ha abụ chetakwa na ejikwa ego eji aga ịzụ ụgbọala. Ha lụgidere ọgụ, ha zọgbuchia ụgbọgịrị niile nọ n'ama ha. Ha were ụkwụ ha mebichaa ite si n'ọkụ, mebichaa ekwu, mebichaa ihe niile. Ejikwa ego eji eme ihe ndị a. Gị hụ na otu ndị mmadụ na-esi adị nzuzu. Ihe a bụ akwụkwọ ejije pere mpe, mana akwụkwọ ejije a atọka. A na-esikwa n'ụlọ ya amụta ọtụtụ ihe, na ọnwụ mgbe niile anya na-adọkasị ahụ. Ebe ọzọ anyị na-aga ileba anya bụ gịnị? Bụ akwụkwọ a bụ gịnị? Eze Oche Abaghị. Eze Oche Abaghị a bụ akwụkwọ iduazị prose nke na-agbakwasị ụkwụ n'otu ezinụlọ Obika, onye lụrụ otu nwaanyị. Nwunye ya mụtara nwa ruo afọ 7. Nwunye ya bụ gịnị amụtaghị nwa ruo ihe dịka afọ 7. Aha nwunye ya bụ Ndụkụ. Ọ dị mma. Ebe ọzọ anyị ga-eleba anya ugbu a bụ Eze Oche Abaghị. Dịka m kwugoro, Eze Oche Abaghị bụ akwụkwọ si n'aka Chuks F. Dimson. Ọ na-akọwa maka otu ezinụlọ, naanị otu ezinụlọ nọ n'akwụkwọ a. Ezinụlọ Maazị Obika. Otu Maazị Obika bụ di Ndụkụba siri lụọ Ndụkụba n'afọ 7, ọ mụtaghị nwa. Nne ya wee na-enyezi ya nsogbu, mechaa manye ya ga lụta Unenka, bụ nwunye ya nke abụọ. Dịka ọ lụtara Unenka, Ndụkụba dịzi ime. Ka Ndụkụba dịrị ime, ya mụọ agadaga nwa nwoke, aha ya bụ Umeyo. Unenka bịa nọ ihe dịka otu afọ mụtabeghị nwa. Ya bido siwe n'ebe dibịa nka gawa na dibịa nka, si na dibịa nka gawa na dibịa nka gagide. Ya bịa tụrụ ime, mụta ihe mere ọ ya Eze Oche Abaghị. Maka nsogbu nwatakịrị a nyere, dịka ọ na-etopụta, ya ruo oge ọ na-aga kọleji. Ụbọchị izizi ahụ ha gawara kọleji, ya na Umeyo nwanne ya ruo, ya bịa ya eburu ndị ụmụ akwụkwọ na-enye ihe ọbụla ọ hụrụ ya ezuru. Otu a ka ọ nọ na-ezo zugide ya ga-zuo ego akwụkwọ otu nwa akwụkwọ. Emechaa achụpụ ya, si ya laa ga-azụtụ ike obere oge, nke ndị bekee na-akpọ suspension, na ọ lọtawazie suspension ka o nwee ike gbaa ezigbo agwa. Otu a ka o si laa nọchaa otu izuụka ahụ lọta. Ka ọ lọtara, otu ụmụ akwụkwọ ibe ya si na-emesi ya n'ụlọ akwụkwọ na klaasị, ihere emewezie ya, si ya na-agazi ụlọ akwụkwọ ahụ. Otu a ka esi gbanwere ya ụlọ akwụkwọ, ya gawazi Okomoko Grammar School. Ebe ahụ nke ọ gara hụtezie Agamevu, enyi ya nwoke, onye ori ọzọ. Ha bido sụkọwa ohi, mechaa gụọ ohi ube. Emechaa kpọwa ya onye ohi ube, ya na enyi ya nwoke. Otu aka ha megidere, ha na ule wanye site na kọleji pụta, ha abụọ ya na nwanne ya nwoke. Nna ha bịa kpọọ ha n'otu anya, jụọ ha ihe ha chọrọ ime. Ha sị Umeyo asị na ya chọrọ ịga mụọ otu esi edozi ụgbọala. Ihe mere sị na ọ chọrọ ịga mahadum. Ihe mere emecha gawa mahadum dị na Abuja, University of Abuja. Ebe ahụ nke o sizi bazie fraternity ọbara, zuo ezi ohi, ọwazie ndị mmadụ, tọgide ndị mmadụ, zugo ohi. Onye isi kọtụ ahụ abịazie kpọga ya n'otu honorable ha na-agara ozi.
ha ga tọrọ mmadụ ha na-eme agbata eke. Ihe a ka o megidere, ya ga mechaa gụchaa n'ụlọ akwụkwọ a gawa ife ala nna ya, bịa nwetazie ọrụ na otu ụlọ ọrụ a na-emepụta mmanya ọkụ. Ya rọrọkwa nga ahụ nweta otu nwa agbọghọbịa ahụ ya bụ Ifeọma, ya na ya anaghị apịkọ dịka enyi nwaanyị na enyi nwoke, mana Ifeọma na onye isi ya bụkwa enyi. Emechaa chọpụta ihe niile ahụ mechara mee, achọọ ihe emere n'ụlọ ọrụ. Tupu nke a na-eme, ma mgbe nna ya nwụrụ, ọ jụ ụdị ese n'ụtụtụ ụbọchị ahụ a na-eme nna ya ka ọ zụrụ ụgbọala gbabata, obi a na-atọ nne ya ụtọ na nwa ya abaala. Ihe ndị a na-eme, mechaa mgbe a chụziri ya n'ọrụ, ya sị na o nwezi onye ya ga na-arụrụ ọrụ, ya ga-abịazi ka ya bido ọrụ ịtọrọ mmadụ n'onwe ya. Ya emechazi bidozie ọrụ ịtọrọ mmadụ ahụ, mechaa ya na Udele ahụ bụ onye isi ọkọọtụ ha ahụ na mahadum. Otu a ka ha megidere ka a tọrọ otu nwaanyị na-ere azụ, chee na ụmụ ya bịa na bekee. Ha ma na ha etinyela aka na tipa bụ aja, o nwedị ihe ha nwetara n'aka nwaanyị na di ya. Emecha nwaanyị ahụ ihe mere, emechazi Honorable Adọcha ndọrọ ndọrọ ọchịchị baa n'ụlọ omeiwu obodo anyị. Ihe mere sizie na ya chọziri ịba politiks ka ya gaa zọwa ọchịchị, sizie na ya chọkwara ịga zọọ ụlọ omeiwu nke kachasị, nke that's Federal House. Ka ọ na-azọ ya, eze obodo ahụhụ ya, sizie na ya chọrọ ịzọ ka ya bụrụ eze obodo. Eze obodo nwekwa ọkwara, ọ bụzi n'ịzọ ihe eze obodo a ka o si daa ngwụrọ, ara agbawa ya, ya emewe eze oche abalị, oche eze oche abalị. Ọ ya bụ akụkọ nọ n'ime akụkọ a. Ọzọ bụ gịnị? Nwaanyị bụ ihe. Nwaanyị bụ ihe a bụ akụkọ ejije gbasara ezinụlọ Obumneke, bụ nwunye Ekwekwe, na nne ya bụ Nwakaego, nne Ekwekwe, na nna ya bụ Obi. Nne Ekwekwe chọpụtara na Obumneke na-amụ naanị ụmụ nwaanyị. Ya sị na nwa ya agaghị atọ n'inwe ụmụ nwaanyị. Ya bịazie sị na ọ ga-achụ ya ka ọ lụtara nwa ya nwaanyị ọzọ. Obumneke nwekwanụ enyi nwaanyị ahụ ya bụ Chinagọrọm gakwara n'akwụkwọ gụọ akwụkwọ ọfụma. Chinagọrọm mekwara ka Obumneke mara na ọ bụ ya kpatara ihe mere o ji amụ nwa nwere, nọọ ihe di ya nyere ya ka ọ na-agbapụta. Mana ihe a bụ ihe Ekwekwe jụrụ na nwunye ya. Emechaa chụpụ Obumneke na ụmụ ya. Ka a chụpụrụ Obumneke na ụmụ ya, nwanne ya nwoke bụ Obi nwanne akpọrọ ya lawa Enugwu. N'Enugwu ahụ ka ya na ụmụ ya nọ. Mechazie ha alawa Kaduna. Ha nọzi na Kaduna, nchetakwa na Obumneke dị ime si n'ụlọ di ya pụọ. O mechara ga ịmụ ya mụọ nwa nwoke nke akpọrọ aha ya n'ime akwụkwọ a. Aha akpọkwara na ya bụ gịnị? Kasiemobi. Ka ha bizi na Kaduna, ụmụaka apụtacha ha dọkịta ahụike. Ha bụrụ dọkịta ahụike, bụrụ prọfesọ, bụrụ injinia, bụrụ home economics. Mechazie ha ga-arụ ọrụ nwanne ha nwoke ụlọ n'ime obodo nna ha. Mechaa kpọọla nne ha na nwanne ha nwoke. Otu a ka Ekwekwe sizi bịa rịọwa na nne ya ka na gbaghara ya, na ha ahụla na nwaanyị bụ ihe. Ihe akụkọ a na-akọrọ anyị bụ na ekwesịrị ịzụ nwa nwaanyị azụ, ma azụ ya n'akwụkwọ, azụọ ya n'aka ọrụ. Ndewo. Nke a bụzi nke ikpeazụ, nke mere ya nke ise. Tụgharịa uche bụ abụ. M ga-akpọpụtara gị ụfọdụ abụ ndị NECO wepụtara ka ụmụ akwụkwọ tụgharịa uche, gụgharịa ma chebiri NECO na Tuesday. Ha dị abụ 12 poems a ga-agụ na tụgharịa uche. Nke mbụ, nwa akwụkwọ ọbụla kwesịrị ịgụ mathematics, gụọ amamihe, Adaigbo, gụọ ụtalị, onye nkụzi m, nka na ụzụ, gụọkwa onye umengwụ, onye aka ntụtụ, osisi nkwụ, ahịa obodo m, udo ka mma, na ajọ nna.
N'ime akwụkwọ tụgharị uche a ka ihe niile. Ugbu a, anyị enweela ike tụgharịchaa mụgharịa ihe niile nọ n'akwụkwọ ọgụgụ ise a ndị NECO wepụtara. Chetakwa, unu nwa anaghị na-ebesi na Tuesday, bụ unu bụ ndị izizi ga-ele akwụkwọ ise a. A na-ajụ ajụjụ anọ n'ime akwụkwọ ọbụla. Kaba ahụ dịka nwa akwụkwọ ga-ege ihe onyonyo ọfụ ka iwe nwee ike mara ihe ị ga-asị. Echi anyị ga-amụgharị Evergreen 2019, Evergreen ka a na-akpọkwa Laswell 2019. Anyị ga-ebido na 2019 mụgharịwa. Kaba ahụ ka ijide gị na-ele ihe onyonyo a, na-ekesara ya ụmụ akwụkwọ ibe gị ka ha nwee ike mee ọfụma n'ule bisa. Ndewonu, ka ọ dị mma, mgbede ọma na unu niile ga-agafecha n'ule a, ọkachasị n'asụsụ Igbo, mee ọfụma maka na Igbo ga-adị. Igbo bụ asụsụ anyị. Ị ga-asị, kedu onye na-emere gị ihe onyonyo a? Aha m bụ Odoziakụ Elizabeth Amogu, onye nkụzi na-akụzi asụsụ Igbo na JS3. Azụkwala m aha ụlọ akwụkwọ m. Ọ ga-adịzi mgbe ọzọ ma agwa gị aha ụlọ akwụkwọ. Ndewonu, ya guys.